Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Ụbọchị 21 n'ọnwa Dicemba. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Abụ ka Abụ, isi nke abụọ, malite n'usoro nke 8 ruo na nke 14. Ana m anụ olu onye m hụrụ n'anya, lee ka ọ na-abịa. O si n'ugwu ukwu wụrụ na-awụda n'ugwu ntakịrị. Onye m hụrụ n'anya yiri mgbada, ọ dị ka nwa ele. Lee ka o guzo n'akụkụ mgba aja, si na mpio ụlọ na n'oghere dị na ya elebata anya. Onye m hụrụ n'anya na-agwa m okwu na-asị m, bilie onye m hụrụ n'anya, pụta ka anyị pụọ, gị bụ onye kacha mma nke m. N'ihi na oge oyi ụtụtụ agafeela, udu mmiri agafeela, mmiri ozuzo akwụsịkwala, okooko osisi apụtabala n'elu ụwa. Ugbu a bụ oge eji agụ egwu dị ụtọ. Ana m anụ onu kpara akụkụ n'ala anyị. Osisi figi amịbala. Nduru m si na mgbawara okwute na ebe nzuzo dị n'okpuru ugwu gositụ m ihu gị. Kwe m nụta olu gị, n'ihi na olu gị dị ụtọ, ihu gị makwara mma. Okwu nke ose bụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Ma ọ bụ ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Zefanaya, isi nke 3, malite n'usoro nke 14 ruo na nke 18. Kwesị ukwu ike gị ada Zayọn, tie mkpu gị Izrel. Were obi gị niile ṅụrịa ma goliwe, gị ada Jerusalem. Di nwenụ akagbuola ikpe niile mara gị. Ọ chụpụla ndị iro gị niile. Eze Izrel bụ di nwenụ nọ n'etiti gị. Egwu ihe ọjọọ ọbụla agaghị atụ gị ọzọ. N'ụbọchị ahụ, a ga-agwa Jerusalem sị, egwu atụla gị. Gị Zayọn, ekwela ka aka gị daa mba. Di nwenụ Chineke gị nọ n'etiti gị, odogwu na-enye mmeri. Ọ ga-eji obi ụtọ ṅụrịa na gị. Ọ ga-emekwa ka ị dị ọhụrụ n'ịhụnanya ya. Ọ ga-eji nnukwu ukwe gorie na gị dịka ụbọchị emume. Aga m ewepụrụ gị ọdachi, nke na ị gaghị enwe ihe mwute. Okwu nke ose bụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ, tierenụ Chineke mkpu ọṅụ ndị ezi omume, kweerenụ Chineke ukwe ọhụrụ. Werenụ ụba akwara too Chineke, werenụ une kụọrọ ya egwu. Kweerenụ Chineke ukwe ọhụrụ. Werenụ ike unu niile kweere Onyenwe anyị ukwe mmeri. Azịza: tierenụ Chineke mkpu ọṅụ ndị ezi omume, kweerenụ Chineke ukwe ọhụrụ. Mana atụmatụ Chineke ga-adị ọkpụ, echiche obi ya niile ga-adị ebe ebe. Aṅụrị na ngọzi na-adịrị mba Chineke bụ Chukwu ha, ndị nke ọ họrọ dịka ndị nke ya. Azịza: tierenụ Chineke mkpu ọṅụ ndị ezi omume, kweerenụ Chineke ukwe ọhụrụ. Mkpụrụ obi anyị na-eche Onyenwe anyị, ya bụ onye enyemaka anyị na onye ogbugbo anyị. Mkpụrụ obi anyị na-aṅụrị n'Onyenwe anyị, n'ihi na anyị tụkwasịrị obi n'aha ya dị nsọ. Azịza: tierenụ Chineke mkpu ọṅụ ndị ezi omume, kweerenụ Chineke ukwe ọhụrụ. Mbeku. Aleluya, aleluya. Bịa Emmanuel, ihu nke Chineke n'ebe anyị nọ, onye eze anyị, onye ikpe anyị, di nwenụ na Chineke.
Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Luke dere, isi nke mbụ, malite n'usoro nke 39 ruo na nke 45. N'oge ahụ, Maria biliri gaa ọsịsọ n'otu obodo dị n'ugwu n'ala Judia. Ọ banyere n'ụlọ Zekaria kelee Elizabeth. Mgbe Elizabeth nụrụ olu ekele Maria, nwa o bu n'afọ wụliri elu. Elizabeth jupụtara na mmụọ nsọ wee tie mkpu ọṅụ sị, "Ị dị ngọzi n'etiti ụmụ nwanyị niile, ọ dịkwa ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Olee otu nke a si rute m aka na nne nke onye nwe m bịara ileta m? Lee, mgbe m nụrụ olu ekele gị, nwanọ m n'afọ wụliri elu n'ọṅụ. Ngọzi na-adịrị nwaanyị ahụ nke kwere na ihe niile di nwenu gwara ya ga-emezu." Ozi ọma nke ose bụrụ ụwa. Otito dịrị gị, Kristi.